N'akwụkwọ akụkọ dị ọnụ ka anyị hụrụ isi akụkọ a ka m nọ na mgbagwoju anya ka Tinubu siri nweta nzere digrii mahadum na-ebughị ụzọ nweta asambodo ogo akwụkwọ praịmarị na sekọndịrị. Nke aka Atiku kwuru n'akwụkwọ akụkọ dị ọnụ ka anyị hụrụ isi akụkọ a. Ọzọkwa, otu ọhaneze ndị Igbo agwala Tinubu ka ọ tọhapụ Nnamdi Kanu n'ebughị oge ọbụla. N'akwụkwọ akụkọ dị ọnụ ka anyị hụrụ isi akụkọ a maka ọnọdụ enweghị nchekwa nke na-arị elu ọjị gba gburugburu ala anyị. Otu Ijaw National Congress akatọọla ọchịchị gọọmenti Tinubu nọ n'isi ya maka ịkụ onye ụkpa ha. N'akwụkwọ akụkọ dị ọnụ ka anyị hụrụ isi akụkọ a, ọ dabaghị adaba na Tinubu ga-enye ndị mpaghara South East naanị ọkwa minista 5. Nke a ka Ambassador Ogbuewu na-ekwu. N'akwụkwọ akụkọ dị Kebụl ka anyị hụrụ isi akụkọ a, ọchịchị etiti enyochapụtala ọdọ nsipụta mmanụ crude ndị nke iwu na-akwadoghị n'ime steeti Abịa nke na-anapụ ọchịchị etiti nde $7.2 kwa ọnwa ọbụla. N'akwụkwọ akụkọ dị Kebụl ka anyị hụrụ isi akụkọ a, Atiku, Tinubu na Peter Obi ga-amara ebe ha kwụ dịka ụlọikpe tribunal amapụtala abalị 16 nke ọnwa Septemba dịka ụbọchị ịchaba ikpe ha. You don't merit.